Abapụta gị mkpochi ka m na-ekpochizi ya na kịta ọgwụ amoosu gị ya mmadụ nke na-ata gị ata ekpochinata na nya ahụ ihe akwụm ụgwọ a na ngwuru na ya ebe a ana m emere vidio ịfụrụ ya anya wa ọgwụ ụda ife anjezeje na ya n'iyi ya nsogbu adọrọ ka mkpochinatazie ka mkpochiwekwa ụmụnne m ekenekwa m ụnụ ekene na nwoke ekene nwaanyị asị m uhuruchi ọma ndị ọma na-ege m ntị ebe ọ na-ewebe isi ege m ntị uhuruchi ọma ụtụtụ ọma efifie ọma dipending na mgbe ọbụla mgbe ịfụrụ ịnụrụ ozi ma asị m ifedogo mmadụ kwachigo mma unu n'anya n'ife onyonyo a na-eme ebe a na onye afụ n'ọgwụ mmadụ gwọrọ nye na be ka nje wepụ mma kọtụ mma egbuo nkenke ka a ghara igbu oge unu ọ bụrụ na ọgwụ ọgwụrụ adọrọ mma ọ bụrụ na dibịa gwọrọ ọgwụ ahụ agwọtaghị ya nọ ọ ndụ ya ka ọ na-azọ obere ivu na ndị amoosu na-enye ya nsogbu o wee jegwa onye ọgwụ wee je na ihe na be maka ndị amoosu ọgwụ amoosu dị ife ahụ ọgwaghị m na ọgwọrọ ya ọmaghị m na ọgwọrọ ya afa kwuru na o nwere ọgwụ agwọrọ agwọ eneribe ka m na-agbara ya afa ka afa na-agwa m na o nwere ọgwụ agwọrọ agwọ eneribe wee jụọ ya o nwere ọgwụ ịgwọrọ o si na o nwere nke ọ gwọrọ na ebe nwa na o ji gwọ jụchasị ya mba na o nwere ọgwụ agwọrọ agwọ dobe ụnụ eneribe ụnụ o si yes na o nwere ọgwụ amoosu agwọrọ ya na eze agụ ka agwọrọ ọgwụ a gwọcha ya onye ebe ha mana ọgwụ amoosu dị ife ọgwụ amoosu ife ọjọọ mba ọgwụ amoosu ọ bụrụ ife ọjọọ esoghị m na ndị na-akọ ndị a ma apụta na ndị rọpịta pepọl nke bụ eziokwu ka ma mgbe ọ na mbatara ọnlaịn bịa gwa unu mana nke bụ eziokwu ka m bịara egwu unu o nwere misteki anyị na-eme the problem anyị nwere onye ahụ mgbe m na-eti mkpu na-asị anyị nwere too many dibias but few spiritualists. Anyị nwere ọtụtụ ndị dibias mana one na one bụ ndị na-afụ ụzọ na mmụọ na ndị dibias ka nkọ onye ọbụla ihe na-ewuzi kịta na-ekwu ha na dibia mara gị ụkọ ọgwụ ka ị na-agwọzi ma nwoke ma nwaanyị onye ọbụla na-agwọzi ọgwụ onweghị ozi ndị na-akpa ntụ mmụọ nwedozi ndị na-ajụ ese mmụọ bifo agwọ onye wa ọgwụ ahụ ọnya batara na almost akwụsị ya ma ya elena dibịa agwọrọ mmadụ 10 na ọgwụ osofu onye elele echiri nọpụta situo ya odogwu dibịa na ọ na-agwọ ncha ọ bụla odogwu dibịa na-agwọ ọgwụ onye gwọ ọrụ mmadụ 10 na ọgwụ mmadụ 7 lee mmadụ 8 lee or even mmadụ 5 nweta ifiri ọgwụ agwọrọ fa all those kind of people ya ọbịa anya atọ gwa na ọmụ ife ọ na-eme ọ bụrụ onye gwọrọ mmadụ 8 ọgwụ lele problem anyị nwelu bụ na ya ada akpa ntọ ana were na-alụ ọrụ ụfọdụ anyị na-alụ ọbịabịa wuru ife nkochi anya dola anyị n'ọrụ nya dibịa ha na-alụ onye ọ na-emezi dibịa onye asị ha na dibịa na mara ya ụfọdụ azụkwa akpa ntọ na na-asa ha na dibịa mara gị ọchọọ mgbịrịgba ozugbo chọọ akwa white kochi ebe niile bụrụ mgbịrịgba ụwa dibịa nke iweta na ọ na-alụ ya o jelu ọdụ ngwongwo ebe a na-ele ngwongwo olu ọgwọ nwaanyị na-ele ngwongwo si ya madam kwagodoro m ife eji akwa ibu amoosu onye na-ele afịa a na-enukọrọ ife ọfụna na adọrị ọkwa bizines ka a na-eme ya sị onye na-ele afịa azụ n'afịa o nwere onye nke m pụtara ka njegoro ife n'afịa ọ pụtasịsị nwaanyị si akwagharị ya ibu aka oghere eji agbapụ aka oghere eze nwaanyị ịmacha ọdụ eze nwaanyị kwawara ibu eji agbapụ aka oghere ebu aka oghere kwacha ọjọọ nwaanyị ka edu ka esi aka edu ka ọ esi wee mee ọgwụ nke a ka ọ ga-ebu ụzọ tidu na nke I was so embarrassed. Say like how na nwaanyị a can't she bend down and look for somebody ọ ya na ogodo nda ka o wee mụtacha ụfọdụ ife yes it's true na ada amụ dibịa amụ
mana o nwere onye ya da akpaziri gị, o nwere onye ya nọrịrị ọnda ka ị na-afụ ka esi eme ofe ụfọdụ. I don't want to go there. Ọgwụ a kịta m bupụrụ nje wepụ dibedebe efu onye jụrụ m n'oche na ọdịbịa ka nwụọ nsị ya na ọdịbịa ka nwụọ. Onye ga-esi ka esi emebisi ọgwụ ebe nwụ dibịa, nsị ya mba, ada m emebisi ọgwụ kama na nke adịrọ mma, nke kwesịrị ịnọ ka m na-eje ewepụ, nke kwesịrị ịnọ na nna apịa. Mgbe ọ jụrụ m ajụjụ mgbe m ji eje mebi ọdọ ọmụmụ n'ọka etiti, ọgwụ akwadoro mmadụ n'ọnụ ọdọ ọmụmụ ka akwadoro ya were ata ụdị bọọlụ nweje mebie ihe n'ọka etiti ka dị pesin jụrụ m ajụjụ ọfụkwa nke a o nwere ike isi ha maneji. Ọ bụrụ mmụọ ma amara m na agwọrọ ọgwụ mana ọ na-afa na mmụọ n'obe nna onye ahụ ka ozi ji ewepụrụ ya na ha chọrọ ya. Who am I? My work is to go and throw it away. Eje mebie no matter how much I cost wee bọdị ọgwụ. Ka anyị na-achọ ntọ na ana before anyị aga emewe onwe anyị engage na any spiritual work. Now ọgwụ agwọrọ adụ mma, ọgwụ agwọrọ ọdụ mma, a na-agwọ ọgwụ amoosu agwọ, a na-agwọ ọgwụ amoosu agwọ, but on one condition. Make echo na amoosu na-ata onye ahụ a na-agwọrọ ọgwụ. Problem anyị nweziri bụ ndị dibịa ma ndị na-agba afa bụ na ife ọwụla na-eme mmadụ wụ ife na-eme mmadụ edochighị azụ aka nkachasị nlịa ma ọ bụ ife ọ na-eme ada aga anya taa aga ya amoosu. Dibịa wụ ha afa fọkala ose ma ọ bụ ọbara ọra ma ọ bụ ọbara ose, ọgwụ ahụ na ha amoosu na ọgwụ na-enye onye a nsogbu. Dibịa wụ ha afa fọ ofu ma ọ bụ osu okwute, ọgwụ ahụ na ọgwụ na ndị amoosu na-ada onye a. Onwe ọzọ onye na-eto anya na ana na-ajụ amoosu a na-ada onye a kelee ebe o si, kedu ife na-emede ife amoosu a, why amoosu ji ada onye a. Onwe ọzọ onye na-ajụ maka gịnị? Maka na onwe ọzọ onye ma ntọ na ana mmụọ. Ụfọdụ ndị dibịa zamọzi na mmụọ agwụ nwere ike ịdị na-eme mmadụ ife amoosu, ọdụ ọmụmụ nwere ike imeghe ife amoosu, arụsị nwere ike imeghe ife amoosu, ndị ọgbanje ya emeghe ife amoosu, ịbụ na onye ụwa agụ nwere ike imeghe ife amoosu. Ndị ọgbanje nwere ike ịdị na-akụ nsị, ọkwefu nsị ya na-akụ akụ, ndị ọgbanje na-akụ nsị. Ọdụ ọmụmụ nwere ike ịdị na-akụ nsị. Ndị ichie ebe nna ha ahụ, ndị nna ha ahụ nwere ike ịdị na-akụ nsị. A na-agbara gị afa na-afụ ọgwụ amoosu, ọgwụ amoosu. Mana na-achọghị ntọ na ana ka a mara ebe ife na-eme ife a si ebe. O nwere ife ndị anyị na-ekwasị ọụsụ na-eme n'ọnya ka onye na-eme n'ọnya. Ndị kwuru okwu amaghị, ndị nnewi amaghị ife nkwuru. Asị ka a mara na ọụsụ na-eme n'ọnya ka mmadụ na-eme n'ọnya. Amoosu a na-ata onye a ka a maragodo na ọgụrụ na-ata ebe ka amoosu a si. Adazi ajụ ya n'afa. Ọnya ka this young man na nje wepụrụ ọgwụ a be. You will spend almost 400 and something thousand iji wee gwọ ọgwụ amoosu. Gbocha je na ebe. Ka ọ dụrụ ya na mma maka na ife emekarịa na nwoke ọghọtazi ife na-eme. Mana the truth and the funny enough is that na ọ gwọchara ọgwụ amoosu a ife na-eme kakwuzie njọ. According to him, ọ sị na ọ gwọchara ọgwụ ahụ na-enichara ife ha taata ruo ọnwụ ike dị motue from ebe ọ na-alụ. Mgbe ọ na-agbara ya afa nsị na o nwere ọgwụ na-enyeghị nsogbu, njọ na ọgwụ mmadụ gwọrọ asị m mba, akụrụ ya nsị asị m mba, kelee ọgwụ ekwuo na ọgwụ ọgwọrụ ka o wee gbuo ndị amoosu, kelee ebe ọ nọ n'olili ya eni. Nsị a kelee ọgwụ ịgwọrọ, ọ sị na nke ọgwọrọ nwere ebe nwa ọkpọrọ, nsị ya mba na nke a na-agwa ahụ ife ahụ nke enile eni. Ọ sị na o nwere ọgwụ ọgwọrọ na-eze agụ, ọ dị na obere ite ejeje na eri ebe ha. Nsị a je wepụ ya na ọ na-enye nsogbu. Ọ sị na ọ ya eje wepụ, ọ sị na ọ ya eje wepụ. One, ọgwụ a garala ọrụ. Two, egwu na-atụ ya ebe ọgwụ na-enye nsogbu na ndị nọ be ha ekweghị ka ọgwụ ahụ rụọ ọrụ be ha. Ka m gwara anya ji ewepụ, ọ sị m na ọ na ma ya eje wepụ ya, m hapụ anya gbuo ya. Na ọmụma eje wepụ ya, na ọ ya agwa m ebe ha na-eri ka eje wepụ ya. Kedu ife mere na ọgwụ ahụ arụ ọrụ? Ọdụ ọmụmụ be nna ya na-enye nsogbu. Ha akọkpọsịrị ọdụ ọmụmụ be nna ha. A lot of people na-arịa ife a. Achọghị ka n'otu akawa nkụ. Ife ahụ ọrịa a lot of people na-arịa. Ihe arụ ọrụ amoosu, irugide ọrụ amoosu, in fact ọrụ amoosu wụzi afa gị.
imebigide n'ọgwụ in fact imebi ọgwụ wụsị afa yet no result. ọgwụ akịta this guy spend almost 400 and something thousand but till ego mwa ji wepụ because I can't money to go and remove it. Achajiri m ego even though na-emere m ebele mana ego ji wee lụọ ọrụ amoosu a ezigoro ya oke ya ụzọ ịtọ ofu ụzọ ezigoro ya isi ọbọdọ mma na-enye nsogbu ofu ụzọ oke ya ụzọ ịtọ ofu ụzọ ezigoro ya solve ịsatụrụ ọdọ mma na-enye nsogbu ife amoosu a na-afe ịgba n'afa gwa onwe nne nwaanyị na-ata ya amoosu ọ sị nọ nne nwaanyị na-ata ya amoosu ka a gwara ya nọ o wee jegwa ọdị amoosu na-arịrị ọrụ amoosu je ojeni ebe ha dibịa rụrụ eje ojeni na-erichara bi ihe dịka anyị tụrụ akwụ si ife ha ka eze agụ take risk wee buru ọgwụ wee bata na Nnewi jeje nne ya you see ọ sị na 4 years now 4 years ago since 4 years ago ka ife anyị mere this guy na-egwu ọ maghị ife na-eme. Thank God for Afa. I am not the best, but I am trying. Sometimes I don't know. Or I'll watch out for them. And I'm a woman. Although he's Osikiki for the Benabwe. 4 years ago. Njawa Poria now. Oh, you could make it up. I want to know for Conan. Funny, let me tell you the truth. Can't boy vanilla, don't give out the waka. Ọrụ amoosu ị na-eje alụ ka ị wee shield amoosu na-enye nso without knowing the foundation and the root of ebe amoosu a si apụta. We increase the ịta amoosu na-ataghụ ọ bụrụ na ọ na-atabụ 10% ọ ga-increase it to 70%. Ka m mara gị atụ ọ bụrụ na mmụọ na-emeghị ife amoosu i wee jee na nke dibịa wee gwọọrọ ọgwụ amoosu iwe were ọgwụ amoosu ahụ ma ije bataba ụlọ ma karịghị ya n'ahụ ma edewere ebe dibịa ahụ but the game ụlọ ịgwọrọ ọgwụ amoosu most especially the worst part ndị agha anọ ọrụ oke a na-anọ ọrụ oke ọ bụrụ na ya rụrụ mmadụ ọrụ amoosu o nwere onye mmụọ n'ebe ya nwere ike na-eme amoosu n'ihi na mmụọ ahụ na-eme ife amoosu ekụtarị ya another person ya bịa were ọgwụ na-emekwa onye ahụ ife amoosu in that process ihe arụ ọrụ onye ahụ ọrụ amoosu ị n'ọrụ ahụ oke a na-anọ ọrụ oke so that mmụọ mara na ọha aka ka ị na-ama ọrụ ahụ ọgwụ ahụ gwara onye ahụ bịa ofe esi na amoosu na-enye onye ahụ nsogbu hapụ nke mmụọ na-eme mana ọ na ị na ha ọgwụ oke ọ pụta ọrụkọrọ ha ncha tinye gị na nsogbu. Nwa efe ofu mbọsị na-akụziri unu the difference between ọgwụ mmụọ na aja ka ịghọta ife na-agwa gị fa. So ọ bụrụ na ije gwọọ ọgwụ amoosu ahụ mostly gwọcha ya na ịnaka oke nwanne m ife ịdọrọ ụwa ọgụ is all fight and remember no fight is beautiful. Ada achọ ọgụ mma adakwa achọ ọgụ mma ọ bụrụ na emebisiri ọdọ mgbe nna gị ma ọ na-emebisiri okwu ndị ichie ma ọ na-emebisiri agwụ mgbe nna gị emebisi fa wee na-akụghị nsị agwụ were akụghị nsị iwee jee na nke dibịa wee gbata na onwere ọgwụ na-enyeghị nsogbu ọjọọ kere ebe ọgwụ ahụ si abịa osisi je mebiere gị ọgwụ iwe jeje mebie ọgwụ nsị ahụ agwụ na akụghị ife gbara ya ahụ aka mgba ka esi anya wepụta ka ọ nụ nene aka ka ọ na-amazikwo onye akụghị nsị ọzọ onye akụghị akpa nsị ọ bụrụ nsị ọzọ bịakwute m ife onye akụghị akpa nsị ọwụ na ọdọ mmụọ na-akụghị nsị na iwe jeje gwọrọ ya ọgwụ wee mebie ọgwụ ọdọ mmụọ ahụ bụrụ nsị ọzọ na-abịa ife onye akụghị ụwa akpa nsị hazi m ekwu okwu nke amoosu ịmakwa na ọka mma na dibịa rọrọ ọrụ amoosu bụpụrụ gị ya n'ilo dọla ya n'ilo ma ọ na-arụchara ọrụ amoosu bụ ndebe ebe karịa na dibịa rọrọ ọrụ amoosu nwaanyị ife na-enye nsogbu mmụọ be nna ya o were ọrụ amoosu wesi bụrụ eji enyi ya na be nna ya like this man ife ịdọrọ ụwọ nya ịdọrọ ọgụ afọ ha anya one ibu ọgụ wee bịakwute ọdọ mmụọ a na-enye nsogbu because ọ bụrụ sọ ọdọ mmụọ ahụ ibu ọgụ wee bịakwute ndị ichie ibu ọgụ wee bịakwute mmụọ na mmụọ eji wee tọ ntọ na ana ngwuru ahụ ọgụ ka ibu wee bịa ife ha ya akụghị ụwụ gwada ngwa nya aya akụghị aya dọ vam ife na-eme this young man. So ụmụnne m
ka m bie ya nke achọghị ka o towe ogologo. Bifo ịlụ ọrụ mara ọrụ ị na-alụ, dibịa gbata gị n'afa sị na amoosu na-enye gị nsogbu, jụọ ya ebe amoosu ahụ si na ọ n'okwu ozi ya agba afa. Ọ sị na ọgwụ na-enye gị nsogbu, jụọ ya ebe ọgwụ ahụ si. Ọ sị jee ka ahụ, jụọ ya kere ndị ya akala ahụ. Ọ bụworo mmụọ be nna ka ị na-eje kala ahụ nwa onwe gị. Afọkwa ndị be ya wegide ọgwụ kịta agwụwo ndị gboo, ọ ndị gboo gwere ọgwụ, they know what they did. Ọ ndị ahịfịa na-agwa okwu. Ị na-aka ahụ, jụọ nwa ị na-akala ahụ. Ọ bụrụ na o nwere ego na na-ama aka ọgwụ, ị na-aka ahụ, ị mara ihe si na o nwere ego na na-ama aka ọgwụ na-eme onye na-akala ahụ. Mana nka gị jee ka ahụ, gị jee ka ahụ, ebe akpa ha gbaa dị n'ọsụ jee ka ahụ, ọgba na n'ọsụ jee ka ahụ. Ụmụọzọ ife ọya agwa gị, owesi uje ka ahụ, ịkọkọ ọrụkọta gị ọrụ ike agwụgwọ owesi uje ka ahụ. Bifo ị ka ahụ, jee mezisia mmụọ na-enye gị nsogbu, so that ị ka ahụ ịmana ị na-akarị ya mmadụ nkịtị ma ọ na-akarị ya ọgwụ agwara ọgwụ onye ọzọ na-agwọ. Mana ọ bụrụ na mmụọ na-enye gị nsogbu from be nna gị, iwe je ka ahụ, nwanne ọgụ ka ịdọrọ ọgụ ka ịdọrọ. So ụmụnne m, asị nka m mee obere ife onyonyo a ka m wee kụzielu unu obere ife na anya hụ vidio a ntị iri na gbasara ọgwụ a njeje wepụ na bedisi ọgwụ ahụ. Bifo ịgwọ ọgwụ amoosu, bifo emebie ọgwụ, maragodo ebe ife ahụ si. Ọ na dibịa na ike ịgba afa adọ ya chọọ onye ọzọ ike na ịgba afa. Onwe ndị ọya ije na nke dibịa gwa na ife ji agba afa 20,000, inye 20,000 ọ gbara gị afa 2 minutes tam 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 tam. Ọsọ na ndị amoosu na-enye nsogbu je emebije ije na-arụ ọrụ amoosu obikwana. Ọ chọzikwa ime ebe amoosu ahụ si. Ọ na ike ịgba afa adọ ya, ịchọ dibịa ike ịgba afa adọ ka gbara gị afa tọrọ atọ dolo edo. Ịghọtago? Biko ndị dibịa ibe m, nke a dobitu alụ ka m na-atụ na nwa onye nna agwa ife ọ na-eme na nwa onye na-agwa m nke m na-emebe m. Mana alụ ka m chọrọ ịtụtara ọnụ. Biko kọndishọn obodo dọkịta siri ike nke ọjọọ. Ndị mmadụ na-ata afụfụ akpọ ọnụ ụfọdụ isi, ụfọdụ ama ọkụzi ife ha ya eme. Ọ bụrụ na mmadụ bịakwute ogo gbagharịa afa, gbala onye ahụ afa dolo edo, tọọ anya na ana mara ife na-enye nsogbu, ịya ga-agbanwe si a na ya agbanya ji ebe ọzọ n'inwe chansị. Mmadụ bịakwute ogolo ọrịa ọrụ, mee ka ịchọ ọmara ụdị ọrụ ya na-alụla onye ahụ. Ọ bụrụ na ịma ha eme, si onye anyacha onye ọzọ ya mee ka na inwe chansị ma n'ihe menwe. Buru bịa ọkụkọ sị na atọghị atụ eri na-ebute arịagharị anwụ. N'ọnya ka o ji atụ were na-eli. Atọghị atụ eri na-ebute arịarị anwụ. Unu emebisisi na ndị mmadụ ego n'ife siri ike ụmụnne m, nke eziokwu n'obodo a siziri ike. Amaghịzi mgbe mmụọ na-enyekwuzi mmadụ nsogbu na mgbe ife isi ike dị n'obodo na-enyezi nsogbu. Maka na onye ọrụ na-ebezi ịgbachakwara mmadụ afagbo ife ọ na-ayọ na-arịa ọya arụ, onye ga ọgụ gba ya mbibi ka ọ fọ ego moto o ji wee ri nri wee na ego moto o ji wee gba moto na ma ọ rie nri wee naba. Onye atụrụ anyị ya, ụfọdụ na-eji agbata mbibi wee lụọ ọrụ a, ụfọdụ na-ewere las kaadị ha wee lụọ ọrụ a. Biko si na ọrụ onye ahụ ọrụ dolo edo. Ọha iwu na-arụcha ọrụ na ego ya ada, mana at least ka ndụ onye ahụ do, ka o nwee peace of mind. Ana m agwa ndị mmadụ na the first thing ị ya etinye anya n'ife gbasara ọdịnala n'ụzọ mmụọ bụ peace of mind. Inwe peace of mind na ndụ ga-adụ, ihe arịa gịrịrịrị, ihe ofu nsogbu ahụ adakwasagho ebe ife ike adị na omegu mgbọmisi road n'ụzọ tụọ, mmadụ ferụ ịkwụgwọ ngworo n'ụzọ kụọ, okwu na ụka police case. Ọ bụrụ ha na ihe enwe ụdị ife anyị dị enwe nsogbu. Dibịa na-arụrụ gị ọrụ mana this kind of things ahụ adakwasara dibịa na-atara anyị. Ọga ọdụghị izi mostly ndị ọrụ mmụọ, ọdụghị izi ifu dibịa ha rụrụ ọrụ mmụọ rụtara ya ọfụma n'ụwa anyị nọ na-eketa ahụ. And mind you, ọrụ mmụọ ada achọkarịkwa ego. Ana m agwawa mmanụ one certain time ọ na-eti iwu na njere na-arụsị ya, ọ na-enye arụsị iwu na jee butere ndị ego
na ọnụ obuteghị ego anụnwa kerizi ife ọ na-ebe eme asa arụsị na ọya ebute ego na onye a ya ebute ego na ọya eme nke a mmeche mgbasị ya nna alụ ka nna ata ịkwa na ma ha agwaghị ife ihe eme n'okwu mmụọ arụsị ahụ achụkarị ego ndị gboo ntọna na arụsị ntọna na mmụọ sometimes abụrụ ofe ịchụ ego ntọna na mmụọ na-awụkarị for protection longevity na ọnụ ndị silo Igbo long life peace of mind n'obodo ịdị mma ọ bụrụ ije chụọ ego ọnwụ na ịma na ịchọrọ ịda na-achụ ego jee dara ọgwụ nwa ka esi agwọ ọgwụ yes ọgwụ ka eji achụ ego ịchọ ịchụ ego gwa ọgwụ onye kọ ya na njere rụrụ mmadụ ọrụ mmụọ asị na ọhụrụ rụcha ọrụ ego ada n'elu ọrụ mmụọ na-awụkarị n'ihi na agwọ ọgwụ mana ọha elelego asụọrụ gị ụzọ ife na-enye gị nsogbu setụrụ ya hapụ jebe ịgwọ ọgwụ elelego sometimes a na-asị na chi ga ha nabata ọgwụ na chi ga ha asị ka ọgwụ onwe onye chi ha nabata ọgwụ ọ na chi ga ha nabata ọgwụ mmadụ kụọ ọgwụ nsị ọ ya abaghị ahụ mmadụ gwọcha ọgwụ ibie ya ka o mebisi ya maka ahụ na-alụ ọgwụ mana ọ bụrụ na mmadụ kụọ ọgwụ nsị na ọ na-abaghị ahụ dibịa gwa na chi ga ha nabata ọgwụ asị ife ọya alụrụ ụka ọmahazi yes ife ọya alụrụ ụka ọmahazi edozisia ife na-enye nsogbu mekwa chi gị ọfụma asọrọ gasị ọgwụ na ife na-agwọ ọgwụ ọgwụ ka o wee dị mgbe ịgwọ ya agazi onwere onye chi ya na-achọkwa ka ọ taba afụfụ mana agwọ agwọgidogwogide gwọchaa ojughị isi amaọzọ ife ya gwa na chi ga ha nabata ọgwụ na ọhọfọt ya nọ nke ọgwụkwa alụ ka ọgwụ alụgụwa obi ma nke ga alụghị ọrụ nọ nke chi ga ha nabata ọgwụ ịghọtago mana edozie sụọ ụzọ medozisi ife na-enye nsogbu na ndụ onye ahụ ọsọkwa enye awụrụ panadol paracetamol a na-ere n'afịa ka iwoje kwenye n'ọnọdụ ịṅụọ ya dị mma ife na-adịghị ọsọkwa enye awụrụ ncha awụsa na ahịa chacha ngene ka isi kọsịrị ọnụ were ya wee saa arụ sachapụ ụjụ ife ọma gawara ọsọkwa enye awụrụ ntọ okuku nwere ike ọwụrụ okuku ya ha ka headpod man na-eyuzu ka alụrụ ọrụ karịa onye ngwọrọ oke ite maka na ife ahụ na-enye nsogbu na-adọ ndụdọ na-emebisi gị ife esetụrụgo ha hapụ na ha hasị gị aka nwazi ife rụrụ ọgazie mana ahapụ ya ife na-enye nsogbu ka nkụ nna ọsọkwa ụjọ egwu GP tankị ọsọkwa ụgwọ tawa ụmụ tawa ndị ochie ndị ọcha bịaraba ya na-arụgasị na sọnstriti na-ebu mgbomgbo ibu ọsọkwa ụgwọ juo ya ọgwụ ụbọchị nkịtị ka ghara iji ebegodo ebe ahụ biko ị na-arụ ọrụ amoosu mara ife ị na-arụ ka ị ghara iji aka na-ebutere onwe okwu na ụka na ị na-arụ ọrụ amoosu ma ọhụ amoosu niile ewe amoosu adịghị etu anyị si wee chee ya ma ife unu na-echeba ya amoosu ọ na-awụ sometimes o nwere onye dibịa njere ọrụ mmiri sọsọ ife ọ na-alacha na mmiri wụ ndị amoosu ndị na-akụ m ọgwụ ndị na-agwọrọ m ọgwụ na ndị dibịa nọ na saịdị ibe na-achọ ka ha gbue na ndị a ji achọ ka emeghe nke a na-ata ya amoosu nọ n'ebe ahụ mmụọ na-agwakwa m okwu bịa gwa m okwu na onweghị ndị na-achọ onye a kama na-ama mkpazi ọrụ na-enye nsogbu ndị ọgba njem eghe ife ifu na amoosu na amụ amoosu wụ ọwụ child n'ebe ndị ọgba nje nọ ma ọdọ ọmụmụ alọbụ na agụ ọbara ọra o meghị ife na amoosu na amụ so wewere ya ka m bie ya ebe a ụfọdụ n'ime unu na-agabiga ihe a nwoke a na-agabiga wee kpọwa m bifo ịgwọ ọgwụ dị mma ọgwụ na-atọ ụtọ ana m agwọkwu ọmụ ana m agwọ mana ana m agwọ with principle ha m agwọ na m afụna ọgwụ na-atọ ụtọ mana bifo ịgwọ ọgwụ mara ife a na-agwọrọ ọgwụ ahụ ị nwere ike gwọọ ọgwụ ịchụ ego nke ahụ dị iche ọ na mmụọ nsogbu na-enye gị nsogbu na ha chọọ ka ọgwụ arụ ọrụ so that ka nsogbu a na-enye owu ka e wenyesibe ya ike ha bịa nyụọ ọgwụ ahụ mana ịfụrụ ụmụ back to sender attack ịka ahụ amoosu a imebi ọgwụ bifo imebie dị chọọ ọ na-esike ike bifo mgbacha afa gwa mmadụ na ọgwụ na-enye nsogbu onye ọ na mgbachara afa be mgbe na ọgwụ na-enye nsogbu maka chi ọgwụ na-enye onye ahụ nsogbu
maka mma jụọ dị chọọ na ife awụ ọgwụ agwọrọ agwọ ka ọwụ na ọhọ mmụọ ife asị m onye ahụ na ọgwụ na-enye nso and imebighala onye ahụ ọgwụ ma were ọrịa ya mosu ififuru ya ozugbo ọgụrụ nọ nke mmadụ họchọ a na-anya oke a na-ana ọgwụ oke efere ọrụ amosu aka ogheri uke imebi ọgwụ a na-ana ha oke a na-ana ọgwụ oke a na-ana ọgwụ oke iburu mmụọ a na-ana mmụọ oke sef ọwụrụzie a na-ana ọgwụ oke a na ọgwụ ahụ oke mmụọ pụta ọsị mba na nke ahụ fọ m ọhapịa ọgwụ eje na-arụ ife ọ na-alụ mana onye elu onye mere na wee ya ụmụnne m ka ọ gaziere ụnụ a sị nke ahụ ka aja ọsọ m jecha ọrụ a nsị ka m were wee gwa okwu na ndị na-arịa ọrịa ka nke o nwere ụmụ nwaanyị ndị eze nwaanyị nwere eze nwaanyị ndị nakọtara n'afọ ofu mbọsị ife sere na ahụ dụkọtara ebe ama akị nya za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  ahụ niile ogwe azụ niile nya akachara ka ama na ntị kasị ọgwụ akara aka mpụta ebe na-eji ijego ife mfe ya nne ya anya and ọ dị na-aba na ndị a ife aha emeghị ifele because na adịtị na-eme ka ọgwụ na ahụ ya na-eme m ifele too much na ọhụụ na onye ka obere ọgwụ ife azụ nwaanyị a si hey a na-azụ afịa ọgwụ na azụ onye a mmụọ ha na nwoke ma ọgwụ bịakwa sị m na ndị ọgbanje na-eme ife ifele na mma afụ na-eme ya ife ifele na ọ na-akara ha ahụ mụ na elu na ọ na-akara ha ahụ na ọ fụbọdụ ife na ha ga-emecha ya ife njecha gotacha ife n'ebe m na-egote ife n'ime afịa na-eke ka m na-ele ife na-agbagotafụ ebe ọ na-akọ ọnụ ofu ebe ọ na-akọ ọnụ ọ na-anya na-ebeji eti aka na na-abụzi a na-akọ ọnụ n'ime afịa sinezienu ndị eze ndị eze anyị ọya ahụ mgbe eze nwaanyị wee eze nwaanyị ife ọdụ ka ha hazi onye ijiji ọ na-aga onye gheghị ọnụ n'ụzọ ịkpọgodo iyi onye gheghị ọnụ ịma mgbe ya na mma na-ekpọrọ eze nwaanyị iyi ọ naluo be maka ya mana eze nwaanyị ga-ekpọrọ iyi n'afịa ịnụ ụda abalị ịma na ọgbanje ka gị na-eme ife mana kịta ndị eze nwaanyị anyị a na-afịa sef na ọma ọgụ n'oche ọgụ setụlụ ọka esi nawalụ onwe etu ọkọkọ dịkwa ndị dibịa enuwe ndị dibịa kịta enwe ozugbo ifele ya bụ onye dibịa nọrọ na-afịa ya na nwaanyị na-akọ ọnụ so wee bụrụ ụmụnne m biko ọgwụ na-ama ọgwụ mara mma ọgwụ na-atọ ụtọ na ịgwụta nke lele ele na ịgwọ nke dị mma maka ndị na-agwọ n'ụzọ ziri ezi ọ na-ama mma mana bife egwọ ụfọdụ maragodo ntọ na ana onye na-agwọrọ ọgwụ ahụ ka anyị kwụsịrị na-etinye ụmụnne anyị na nsogbu maka na ọgwụ amala oke ọgwụ isi ha anya ji eme ife oje ma ọ chọkwa ime ebe ọ na-eje olesizi nọ nke a nara oke were agwọ ihe emekwa nke mana ihe eme nka ihe ejekwa nke mana ihe eje nka ọ ka a na-agwa ya ka a na-ana ya oke ha na-atụrụ ya oge ọpụta ofe isi nke a gwara anya lụ ma na saịdị ya gbasa ha ya nọ ọtago ọ na-emeghị etu ahụ ọ bịa rụkọrọ ife dị n'ọfụ n'ebe ahụ na-ejere onwe ka ọ gaziere onye ọbụla ya gaziere nwoke gaziere nwaanyị fe mbịara gwa ụnụ nke bụ eziokwu ka m bịara ikwu ọ karịghị eziokwu a nweghị ife ọzọ m bịara ịgwa ụnụ onye mara asụ ọsụọ n'ikwe onye amaghị asụ ya sụọ na ana ụkwụ hurukwuo nso subie ya chọ ndị kemis ekwuo ohi ya nke m onwe onye gwọgheribe chacha ọ tawa ya ka ọ tawuo ihe ọ bịa gwanye ego one mmeji were mebie ma onu ka ndị na-emebi emebi nke ahụ nke izizi ọha nke ịbụ ọha nke ịtọ ọ bụ nke ịnọ nọ n'ife m ji were chọọ ka m kwuo nka na asị nọ na ife karịa atụọ ya aka asị m na ọkarịgo ka ntụkene ya aka ka m kwukenekwa okwu n'otee na nkwudebere ka m kwunyekwa obele ka e were echekwa mbọchị nta ka anyị chọọ na owere nchi mba ofu nwoke si na nchi agwụna n'ọfịa ka anyị fesie mgbada mbọchị nta ka anyị chọọ na owere mgbada ụmụnne m ka emesịa nụ aka m kwa nwanne unu nwoke Udoye Somtochukwu ike nke eze mmiri na Anaedo ọkwa Nnewi ka m si eje Anaedo ba na nsọ ka emesịa nụ ka ụbọchị taata gaziere nwoke gaziere nwaanyị ife nji wee bịa si ma ọdịnala n'ụzọ kwesịrị
ka esi mee ya ime n'ụzọ kwesịrị ka esi mee ya ife na ọdịnala dị ile na ọ na-alụ ọrụ na-atọ ụtọ dị nnukwu mana ime ihe n'ụzọ kwesịrị ka eme ya ọgba agha ya ga ịfụnanya ịma na ọdịnala ọ chọghị ime onye nwere ozu ya na-atọ ọ dị ka naked waya ibie ya ka ụtọ ka emesịa